Lay home. Surely. Here can I got one customer and then me want to see again over. And what about him? The patient ano. And then the one is sequence. Anyị le mhobara onye mmenya dobara na wodubi ọ nwa agbọbịa mere mgbere ọ ṅụọla ụtọ no etitikwu ọbara ya nọkwa nga ọnụ mama ọwụla vampire Inye ka na ndị kwu ọbara ịkwa enyere m ha still ikwesịrị na around ikwesịrị ịpụ apụ n'ebe ihe na-agafụ gị ikwesịrị na around ka anya gị nnọọ nga kọstọma anyị nọ ọkwọtụ ihe ahụ ọkwọtụ kọstọma anyị ọkwa ha nọ na shop asịm shop na mọnchari nke anyị nga ahụ gwa anya m nọ ngwa ndọrọ nga o wee emete ebele ozo ole dị ngwa ndị first batch ya ndị ka ahụ nọ n'ihu ara ha asaa ndị second batch otu ejiri line ya ndị ka ahụ dị ha 7.5 maka koodu mere ntị ya ama m ihe mere o ji mee ntị ya egbughedị m ekpughe ahịa nkwekpọ ya ha ndị mmadụ bịa bushiri ozu ha hapụchala anyị ozu ha ego anyị makpụrụ ngwa onye ya nwụrụ ya ga-eji ego o ji elie ya ma ihe ha anụ oke ụmụaji agara bute echi ozu mewe ozu ọjọọ kamgbe echi nwebere onye bịara jes ya ọ ga-akwụ ụgwọ enyere ha tali na-elezikwa anya maka ebupụ ozu ngwa m ga-ahụ list ya ebupụ otu ozu m ga-ahụ list ya maka Chineke onye bupụrụ ozu m ya n'abalị enwe nwaanyị dị ime afọ m ọ dịkwa na mma ka iche gị anyị ọ dị na mma biko achọrọ m ịfụ gị private chere ị chọrọ ịhụ m na private ị chọrọ ịhụ ya na private ka ị chọrọ ịhụ anya ọ mmadụ abụọ kwụ gị n'ihu ngwa ele ka ị chọrọ ịhụ ya na private iwe ga-adịla ọkụ achọrọ m ịhụ ya private ị ga-ahụ ya ngwa ọ naanị m ka ị chọrọ ịhụ nna ọ ga-adịkwanụ m na m enwere nsogbu buru bịa ọ ga-achọ ka ekwekwele m jigo onwe m mmasị akọmpọtụọla m for many days ana ọrụ ha ma ahụ mmasị elugoro m corporate onwe ebe gaji nne adịghị ị nwere ikwu gị gwe ya nga olesi nwere cupboard in your skeleton yes nne ngwa otu o siri dị biko olee ihe na-arịa gị kwupụta ya n'ụlọ ọgwụ anyị ihe anyị na-arụkọ nga awụ anyị wụ marital doctors conjugal bliss ọhịa ya abụọ nautical cord doctors ọhịa anyị wụ a ga-enwe nọọsụ n'akụkụ m my doctorship will not be doctorate biko ọ bụrụ na m na-arịa ọrịa achọrọ m ime D&C D&C D and C anyị enweghị ya nga ada agụ ụdị ihe ọgwa ụdị skuulu ada agụ ya nga check dị na nursery gbadata gafee right otu enwere nursery school nọ nga kpọmkwem ka na nursery school a ga-agụgide from ego gị anọ ya eruo na Z gụrụ ya so Therefor anyị enwedo D and C nga biko adị m ime achọrọ m ịmụ ya achọrọ m ime abortion n'eluigwe agbaala gị ụtalị ịjụkwara ajụjụ nga chire n'ụlọ ọgwụ ka ịchọcha n'ebe ị ga-eme abortion ya wụrụ nga ilekwara aha anyị ịchụkwara ajụjụ gị lecha anya gacha nọ n'ụlọ ọgwụ niile nọ n'ogbete ịhụrụ nke ị ga-aga ime abortion ya wụrụ nga ka i buterela anyị nsogbu ka anyị gwa gị ihe anyị bụ owo blood bank doctor anyị ada akwafu ọbara ihe anyị na-enye gịnị enye ọbara adị onye ọbara kọrọ na ahụ ọbịa nga anyị wegere ọbara ada ala n'ihi nga sara ebe ị chọrọ ịkwafu ka gị go and kwafu ndị eluigwe si nsọ gị tụrụ ime ịchọ dị ịmụ ya wara na-agbago mgbe ị gara ya onwe gị ọrịa ha agaghị ime n'afọ ịmadị na ị ga-amụ ya gị kpọchi onwe gị ebe na onye ka ebiko ị chọrọ ịchọ ndụ ị ga aka n'ọbara wara na-agba gị ṅụrụ kaị dem you shit ya wụsị bullshit si ehi nna m biko doctor biko nyere gị aka mgbe nyere ka onye ọzọ tọwa gị ime mbịa wọ onye enyemaka nyere ṅụ ụdị enyemaka kụ adị m enye ya ike na-akpọ m sị mbịa nyere gị aka we are not messiahs aha onye tụwara gị ime ọbụla ọ dị ka Ben ọsụ Ben ọ dị beka aka ha nkụ ọ dị ka Ben
O Ben bere gị ihe. Ben be ego ugwu bi hapụ ngo. Circumcise yango. Ben ngode go te land gị n'iyi bi hapụ go. Gị hụ ọnụ bịawa nga bi ime mbọ nsọ. Onye ole ka ọwụ. Adịkọ onye ọgbaro. Ọgbaro local government. Onye ọgbaro gbarụrụ gị ote. Agbarola ndụ. Ngode go te gbaro ndụ gị gbaro jite ka nga gbarụrụ mmiri ide. Gị na-eshi gbaro. Etu m siri hụ gị ihe fọrọ n'ime ndụ gị owu mgbaru. Otu a. And mgbara ahụ ọkwa ihe anyị ga-abịara gị. Mgbe oru ha ala ke mgbaru wa. Anyị nwere space. Accommodation. Ebe ị ga-elewe anya n'elu ote. Agbatị ya gị mịa gị ka ụsụ. Apartment. Chamari anyị dị available, ọ ga-anamata gị. Biko. Kenyo. Otaka mewara abortion. Look at these useless doctors. Our brother hospitals, the doctors have make it thing. You guys are not even have that brought work for you. Now we're trying to go. Kenyo, everyone abortion came back since not 12 years. Man name. Hey, Nishi Baro. Baro family. Baro. Useless people. Nonsense. Shut up. Because I got the wine. This is the wine. You want the wine. I'm a wrinkle in him. Oh, catch. Also, get our wrinkle. Oye Raka Okara. Ekago. God Lord. This hospital. He ain't get Maggi. He got an abala my shower for years. He ain't get Maggi. Old cargo. He got Galodi. I got my babe. Come get Maggi. You want nausea? When did he get me? Come get Maggi. Bia keliulo bia ekeliulo ihe ga eme na azụ bo no ga temti na eme en for ya mana ebe ọ na media don't worry I na-echi Chineke I makwa I made mistake ihe I mere na I can esi bia ime ya portion I were hotel abi share ri afọ chiri hotel kpọkpọ Madam chere aga pụla ebe akụ na ọdụ ka m tụwara gị ime anwakwala nwa begre m akwa metụ ụkwụ na-agada ala ezigbo gị wụrụ ọgụ ọja agbachila gị ọnụ n'ime ji akpụ nwa gwalele na anụ ọjọọ lekwa ebe ọ ga-aga na ọga pụtabere ụwa pụta ọ dịgoro n'elu briji amụwa ọ ga-amụ ụmụachi ibe gị gaa nda briji nọrọ agba mbọ nwa gị ga n'elu briji ka gakoro ịlụzi nwa ihe ka nwa na-amụbeda amụ obido n'ugbu a practicalize ihe ọ ga-awụ in nature chirekwe ebe ụkwụ nwaanyị ibe ga-abịa ụlọ ọgwụ ha asatọ gị gbere ahụ mụrụ ụka bishigbu elu dị nwa dị ihe ke madam nwatakịrị ala mụbeda m kwoto ochiri mmanwụ ma kacha m nwa na ịmụgakwa nsogbu nọ n'ọkwago ọ ga-arụkwa mma asị ochi n'oge ode a gawara gị izuru ike ma ya nwaziri olego agada amụ dị nwa tụmchiri hụ egeda m na a ga-egbuwa gị afọ ele nda strashara m mma ma sizọs chịkwasha na eji achọrọ ya afọ ka ebupụta ya di gị ọ dịkwa ndụ ele ebe ọ nọkwa na ya tinye ego n'okpuru ọbụla ọjọọ te gbaga dị n'ime gaga ele ebe ọ nọ ọ gụrụ ọrụ ọ ga-arụgbu onwe n'ọrụ chiri mkpọ m dị nọọsụ abịa ha achawa gị afọ nọọsụ awụrụ ele ihe nọ gị eme o nwere ebe mmanụ nwụrụ na mmanụ anwụọla ya hụ na ala aka wee gala mkpana ele ihe nọ gị eme ga asaghị bịa buru ya ugbu ọpụrụ na ọsọ ga-abụta ele ihe nụche gị Doc, ịma moto adịghị mma. Moto mebitere emebi. And that's all carburetor. And the carburetor gara na review. Mana the injector fe to gbakara engine. Bam. So ya baga na the front wheel.
So he start to na Maria steering the gear and I'm practicing, no moving, no going back. Bam. So I'm on the motor. Ụnụ ga-ekperachi brakachi ngwa na ụnụ ga-aga ibute ozu maka Chineke ndị mọchari ọzọ bụ m ụzọ gaburu ozu metaa maka ihe ụlarị abụ m na-eme n'ụwa na wara na agba ọnụ moto mega brakachi eche ma mgbe kpụrụ ọnụ n'ọrụ ụnụ nso m kamgbe 15 years na ụnụ nọ n'ime mọchari ụnụ na ozu na-erikọ orie na nke m ụda moto eme brakachi ngwa mere kwere brakachi m ụda agaghị akpakọtara m ozu na Chineke akpọ n'ọkụ Doc, analo tiger shebuya. I like a shebuya. Ị ga-akpa ya n'ọdụ ị gara gị kpata ya n'ọnụ ele ahụ gị kpata ya n'eze Chineke afọ bifọ meme onye hụ na alaịka maka Chineke ndị ọdọ mege buru ozu me a mege buru ozu me ego nọ ego asa anyị ozu nwụrụ ha ga-agbapụ ọsọ ka ha ga nga nọ na-eshigharị ka ọrụ enwere nke Igbo nwekwe nke oyibo anyị bụ Igbo medo Ibeli kwa nke echindi ihe awọ ihe nke ọwọ ihe a ga-awa ewu Igbo isi ewu Igbo wee bila Hausa Mba, ha arụ for Ramadan. Onye ewu nna m ibele ka m hụ n'anya. Bi na-agbara ọra awụdị ihe ahụ ụmụ ruru ego a na-abụ ego ihe bụ ewu ndị ukwu ewu lokoja ọ Igbo chi Maka ọnọ ihe niile. nwetakwa onwe gị ime ihe mere ihe o ji ere taa ọbara na-agazibeghị ya ya bụ otu pan ka ọ na-aṅụ ọṅụ ha na blood bank anọ ma ọ bụrụ ọfọma ọṅụ otu otu ahụ otu etinyere m ihe a bụ otu ihe a ka m bụ ọgaranya mgbe ọ na-aṅụ na nke abụọ ya gbanwee akwa nwa ọka mgbe ọ na-aṅụgịrị aṅụgịrị mana ha ga-akwụ ụgwọ ọ ga-ebegoro otu ebe nwụọ chetakwa na a ga-agbawa ya afọ ọṅụ zuo ọbara ga-agazuo ya egbuwa ya afọ bupụ ya tumu ite onye dụrụ duchie Mmiri adụchi afọ m. Ụmụ akwụkwọ onye obiọma bịa dọrọ m ya. nwoke ndị chọọ na ebe bụ onwe na-agwa nye m onwe ya Gee ntị m agwa n'olu ọzọ ma chi ama egbugere gị igu ọwụrụ ka nweta onwe gị ụgba gị na-agbahụ gị ka ị mere ya ma ihe taa ọ ga-aṅụ a ga-etiri ọbara 25 pence. oge ihe na blọd kpọọ ndị nwe ya na fon sa na steshọn ya adịla wọs Ọ na-akpọ mmadụ abụọ mkpọ ndị nwere m si n'otu kpọọ onye obiọma ga-adịchi afọ kpọkwanụ ndị mọchari ha nọ nda nke m chara ije na ọbara ọgụ naanị Ele otu o ji alị eriri ahụ na ngwa mfi iwu bere ọnụ Kabla mo onye nyaro. Anyị dị sọ na onye mkpụrụ anwụ. Udo na anyị nọ ka blọk nyere mmiri. Oh, ya ka ha si chaburu n'ugbo hụ na nwa. Onye mgbe ahụ nwaanyị ahụ bịara n'ọfịs na-asị nwoke a bịara ahịa ichara nri daa gbi nwụọ. Legodi n'anya. Oludiri wickedness bụ ihe ka sef. Ọ masị ọ ga-anwụ ya ga-abụrụ nnọọ nri heju afọ. Bụrụ eri mmiri heju afọ. Ọ chọdụ ka mmadụ bula awa ya ma nchara. Ya nnọọ ga-agbọtọrọ. Buriju afọ nnọọ agamatakwana ya. O nwere ike ọ chọrọ iji agba ala mmụọ. Ime ugwu ala mmụọ. Ya gbara ya ga hụ ndị ọ hapụrụ kamgbe echi. Lee ihe mmiri ihe ndị dị ndụ ga-eri. Gagharie ya richazie nwụọ. Oludiri wickedness dị ya. Atazi mmadụ ahụ ugbo nwere. Oleta ga-esi ebu ya heka. Elekwana ọta ga-esikwa na-ebu ya ụda. Ma ihe a ga-eme anyị ga-eburu
dowa na akụkọ ibe were ahịhịa kpuchie ya gaa chọọ ịbara ọtọrọkụ anyị ga-eji paa ya maka ebe ya otu na anagada agaru anyị dọkwa n'ihe nga ndị ụmụachị na-alaike ịga nta na-ebugharị katapọt acharị sanus ihu nke gagide na ahụ nga anyị wụsara onye etu onye ndị nwe na-akpọta ha hụ dị mkpa nga ọ ghasara olee ihe gbasara ha ka anyị kpụrụ ya lawa ka anyị kpụrụ ya otu n'ala by the way olee ihe gbasara ndị mmadụ na ha emeghị ọwara anyị ka anyị nụga mekwasa mmadụ nwee nwe ọha nwee na ka anyị pụrụ ya na-aga biko ọ ga-afụkwa ya ụfụ ekpere m nwoke anụ olee ihe gbasara onye nwere anwụ na ihe ụfụ ya fụọ ya ụfụ ọfụga gị anyị bụrụkwa n'ihe na-apụ na-aga na ndị mmadụ hụkwa n'anya olee ihe gbasara ha mpa ha ka anyị bụ ka ozu ha ka anyị bụ na ka anyị pụrụ ya na-aga na-ekele n'ebe a nọ ka ebe niile a na-adị ọcha ka customers biko let them not complain bara m na kitchen na agụrụ ji m si chef na o butere m nri n'ebe hello Nda. Ogene nke na-akpọkwa m na Nda. Lee. Ọnọdụ papa nwekwala n'ihe ọzọ. Biko nna, biko nụ ikwesịrị ịbịa kpọrọ papa kpọje ya nnukwu ụlọ ọgwụ ebe ahụ. Biko zinu na mkpọga ya ụlọ ọgwụ dị na city nne ọwụ dị ile anya ịkpọrọ papa bịa gaa na ụlọ ọgwụ nọ na city awụghị nsogbu nọ nga ahụ ugbu a na problem si juru mụ n'ahụ agaghị ekwe m ileta papa ọfụma so the best thing biko ka papa nọrọ nga ahụ ọnọ na-eletere m papa biko Nda. Papa na-ahụ, papa ahụ ma na-ahụ. Ikwesịrị ịbịa nwụ otu papa na-agbọ ka nkịta. Papa na-agbọzi ka nkịta o. Papa na-agbọ ka nkịta. Biko zinule, ana m aghọta ihe ndị dọkịta na-eme. Ana m aghọta ihe ndị ọ na-eme n'ụlọ ọgwụ. Ọ ga-echele nke ikwukwara na mpa na-agbọ ka nkịta. Ele ụdị ọrịa ga-eme mmadụ ya na-agba ozi ka nkịta? Biko ị kwesịrị ịbịa kpọrọ ozi ya nụ na tupu ya m n'ebe ahụ nwụọ. Maka dọkịta ahụ ọ na-ekwu okwu ka karịa ọrụ ọ na-arụ. Ọ na-ekwu okwu ka biko zinu na achọ m si papa nwụkwa n'ụlọ ọgwụ ahụ. Anyway, ama m nọ just na-eme exaggerate. Ịchọrọ nnọọ ka bịa. Nne ọ dịra m mfe. Nụ nne biko ọkwa n'ihe iji wuru obere nwanne m lee anya I'm going to send my staff with enough money at least to bring to you there in the village. Ọ ga-help you take care of papa's hospital bill and feeding. Biko nne biko gechi bye bye biko ihe juru m n'isi ugbu a ọ dị m too much abeg. Chef biko butere nụnụ m nri na agụrụ ji m. Down names your cooking with thank you. Ada, chetara mbiko mwe bedi mpambe sende.
Ike na-akwụ ụgwọ ọhụrụ. Ihe na-akwụghị ike. Ndị na-ebe ka buusu, ndị na-ebe ka nkata, ndị na-ebe ka ewu. Ọbara ọnwụ anyị kwegara n'ahụ, ọ bụ ya na-emeghị ihe a. Na-asọ ọbara ọ ga-awụta ya o. Mebi otu ihe m chere ugbu a wụsị mebi ọbara ma adị nke nwa okorobịa wa na-agbọ ka nkata. Ịfụ ka nwatakịrị ka ọgbọkanye ọ na-nkata ezigbo nkata. Abụọ abụrụ ka nkata ọzọ ya abụrụ ka nkata ụlọ. Abụrụ ka nkata ọzọ. Anọkwara m ka ọzọ ahụ ka ụlọ ya bụrụ ọtọ ka ọzọ. Abụrụ ka nkata ihe jiri ka. Maka Chukwu. Ihe a ga-emuda. Nwa m na-agwa m sị ọbara m anyị tigirele agazibedi ahụ. Anyị ga-akpọ eze ọbara. Anyị ga-akpọ eze. Anyị kpọọ eze anyị gwa ya ka ọ gbatakwuru anyị ọbara. Mebi ọbara ndị etigire ha n'ahụ agazibedi ha ahụ. Ọ bụ ihe na-eme etige otekwa ọbara agbagakwule ha like etikwara ha about 5 or 6 pilot of blood n'ime ya bịa gazuo ha ahụ. Pilot of blood ụgbọelu na-eji efe ewere pilot of blood ya agaghịzi cover nke mmanụ mebi onye ahụ zi enwe normalization ya ọbara ahụ anormalize ya dị stable. Mmadụ na-ama physician pathology nke gị dị egwu. ya nwụọ Akachukwu Nwere ọgụgụ isi. hello eze ọ dọk na-ekwu ajụwadịla ụka ajụjụ ọrịa mma nsogbu anọdụ nọọsụ mụ na ya nọ nga enwedị ihe mkpu. Biko eze enwere ihe ị ga-emere anyị ugbu a anyị chọrọ ọbara nọ n'ụlọ ọgwụ agwụla ndị peshenti anyị ọbara akọrọ n'ahụ ka nkọ biko gbatawa. Ọbara anyị na-eji eme eksperimenti ọ wụrụkwa ihe specimen patient ọ wụ ọbara ya ka na-ekwu ihe ka anyị na-eji eme specimen. Biko gbawa ego nsegwela anyị na-agụ mbụ eze ịlaikiri ego agọwụdo eze ego kimotu na-eche eme ịbịa gị kpọ anyị pụta abatakwala abata. Ngwa nta nke anyị na-eche gị ụdọ a biko mezie ka ọ bụla ị hụrụ gbata. Ọ gakwa n'ule n'ihu na-agahụ gị baga n'ime ụlọ ọwụlụ eleghị na-etu Akachukwu nwa nwere ike gbogide ote ka anyị ka nkata. Anyị ga-agba mbọ ka Hey, come on. What's this? Anyhow. Aku kau bakal. Mbak, who's on it? Jangan kasar. Ndo tare. Uma abang itu cinta mal. Anyhow. Huh? What is the segregation all about? Ini hun na amali ini hun nemu ngoko. Anyị na-agba egwu anyị mụkọtacha agba egwu na berial nọ ga-efe ivu na abịa na-awụ berial. Onye nwụrụ nne gị nwụrụ ka nna gị nwụrụ. Onye nwụrụ. Dọk, anyị nụga ihe eme gị na ụlọ ọgwụ na mụ na enyi nwoke nọrọ na mụchụgharị anyị na-anụ
ebe ndị mmadụ nọ na ebe a ụfọdụ na-ebe ka anụmanụ kpee ụfọdụ na-ebe ka ewu kpee ụfọdụ na-ebe ka nkịta ihe nye anyị olileanya na nkasi obi na ha emegide ka anụmanụ anwụọ nwere ihe ọzọ fọrọ anya bịa bụrụziere ha gaba mụchụarị from mụchụarị anyị eburuziere ha gabazi ebe a ga-eli ha salari anyị na-eme increase na-agbalite na-aka anyị ogologo anyị ga-eji 911 na-ebu ya ihe mere ya dị ekwuru m ekwu sọ mmadụ na-eme anyị ele ndị mmadụ ele ti ga-esi mehe ọnụ ka ikwu si n'ọnụ ele ndị mmadụ ele ndị mega gị ihe ụmụ ruru ihe ha bịa zụzụrụ pọgasị atọ ụmụ abụra na-eme ihe gị sọnwụ ndị mmadụ satịkọkpọ ndị mmadụ gba gị kelee kpọ ha mmadụ ndị eyiri ego mmadụ n'ihu gị na-enye m agwa ọnụ kwenwere ọnụ bịa ga-eziga mmega emega n'ọfịa mụ na-esiri gị ụda akwa maka Chineke m rụpụ nsogbu ọnụ nzọ ọnụ ga na m wee sọfet azụ tesrọn sakpụrụ n'ime machara gbara na agba ọnụ unu megide kpa ya ọzọ a na-ewere injection olaghị injection nke growthful atomy hapụ tetradamazole osmosis kue ama gbaige unu n'ahụ 300 ml thank you mgbaige unu otu unu aṅụọ ya otu unu ha ka mkpụrụ bọtụ mọt unu eto n'ike mkpụrụ okobo dọk mba anyị chọpụta ogologo mba chukwu ajụ otu anyị ri anyị mma ka anyị ike na-emegide na-ebu ozu salari anyị na-eme nkiri otu anyị riri anyị mma otu Chineke chika anyị ọrịa anyị mma mba ọ nọchere ya onwe di m ibi ha otu Chukwu ga-esi weretakwu anyị ka arịkwe egbatukwu ntakịrị ebunye Chukwu lekwe m ama ome ihe eto ya dị mkpụmkpụ chere maka Chineke mụ na-esiri ngwa ụda apụọ m weta ịza pịa ọnụ ma ahụ Chineke gbọsọ dọkịta ịma nsọ ọgwụ ndụrị ntị na-agba ọsọ n'agha and ada ha ndị atụrụ ogologo ka nwa ma pikin na-anwụ ọsịsọ nwa ntị ndị arị ntị banye m ọja nwụrụ awọpụrụ dọk ịnwa anwa ama anyị ihe a na chụọ anyị ngugbu ha ụla onwekwe ndị ọzọ ga-ekwu ọkwa pụrụrụ gbakpa maka n'ala ilu dangerous situation. I'm unemployed, Sir, I'm unemployed. Otu kile na anụ m hapụrụ pụta ego ụkwụ ka ị chọrọ ụmụ mmụọ chịkpụta n'ime ngasị ha dị anụma under you. Ịkpọta ha dịrị esemọsụ maka Chineke mmega tozumeto na manchariwa agara m ha ọnụ mmega tozumeto hei ihe m na ọnụ ga-eme mmega tozumeto Asị ha nwere ha 15-year experience ọhịa m ji mee ha otu niile dọrọ ngwa na enyere m ha talo otu pụọ ọ m na-enye tali kacha agbagba lekwe ihe imere deploy lekwe ha atọdụrụ m achị ama m sachị ka ha tụrụ asị mgbe m meghere ntavu ha sị ebole ha ozu 15 years complete ndị ọtagharị ha sọ ha bụrụ ozu Awolowo ke oke yara do awudu ke yara Usman ka ha bụrụ ozi ya ntụkwa n'aka m so the doctor is not within, he is without. Ka ịgwa ya Without ụkwanụ sọ gara side work. Ya ele onye na-elekọta Buhari ntọke mmeni ya favor ọrụ mmiri arụla onye so ha some ogri treatment bụ Buhari anyị gara akwụkwọ na bekee gụsị akwụkwọ ndọchi enye anyị asambodo kama ọ nọ n'ụgbọ mmiri mana tupu o jesi abata Kusamaki ịkala mba m kemgbe okotogo na-agbọ ịgbadoro ka ascension dog msị m endure ya onye nọrọ nke na-agbọ ha sị m lege fim ndị ọcha kego na-agbọ ka nkịta ihe ejiri ka ịhụrụ nga ị ga-anọ nga hụrụ mmiri a na-ezonu ọ ga-amaga gị ụda isi ga-akọrekt ya ihe mmadụ eleti gaji wụrụ ogbenye wụrụ amụsụ a na-akasị ụkwụ jiri gị gị na-agba ukwe ka nkịta ama nwụrụ gị gị na onwe gị aga m ehi n'abalị
nwekwara otu ọ dị mgbe gboo n'abalị ego na-ebe ntị m oke nkịta na-agbọ hụrụ gị ebele ị ga-anọ nga dagụwa agwụ eriwo m maka anyị dere ede wee kwụba ihe hụrụ ga-ewere maka anyị dere ede wee mmadụ life has been a Swiss ọ bụ ya bụkwa mata anyị anyị dị n'ụdị n'ụdị onye chọọ ya anyị enye ya udo savisi dị n'ụdị n'ụdị dọkịta so dị n'ụdị n'ụdị dọkịta dị n'ụdị n'ụdị ndị dọkịta dị n'ụdị n'ụdị dọkịta dị n'ụdị n'ụdị aya mma dọkịta dị n'ụdị n'ụdị dọkịta dị n'ụdị n'ụdị enwere nke Igbo nwekwe nke oyibo dọkịta dị n'ụdị n'ụdị aya mma anyị bụ Igbo medo anyị gara akwụkwọ n'ala bekee gụsị akwụkwọ ndọcha enye anyị asambodo kama ọ nọ n'ụgbọ mmiri nwa obere oge ọ ga-abata